abụ maka gị. Oya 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 onye agbakwana ka ibe ya gbara o kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ọpụọ nwayọ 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 oya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 sekem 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 ebe ya wegbu ndị ihe ọma na-adị mma o onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya egwu abụ maka gị mana iwu onye obi akpọ igbo onye obi akpọ obi ga-akụ gị ntị anya ga-akpọ gị isi ga-ekpu gị mana igbo onye ihe ọma na-adị mma egwu abụ maka gị. Oya oya